maka ọgbakọ ịgbafe iri nke S-DELI. Odee ya bụ Nwada Sally Ebubewigbo. Alright, this is 2014 when S-DELI started as a registered non-profit organization in Nigeria. Akụkọ ọgbakọ S-DELI na-enye nleba anya zuru oke na emume ịgbafe iri nke otu S-DELI, nke kpọkọtara ndị ọkammụta, ọkankụzi na ndị ọnụ na-eru n'okwu ka ha kparịta maka usoro ichekwa na nkwalite asụsụ nke ndị ntị chiri na nke na-anwụ anwụ. Akụkọ a na-egosipụta ihe ngosi nghọta na mkparịta ụka ndị were ọnọdụ n'oge ọgbakọ ahụ, na-egosipụta nraranye na ntinye aka nke S-DELI n'ọrụ n'ime afọ 10 gara aga. Nzukọ afọ 10 nke S-DELI bụ oge dị mkpa nke kpọkọtara ndị ọkammụta, ndị ọkankụzi si mba dị iche iche iji kparịta ichekwa na ịkwalite asụsụ ndị titiri na nke nọ n'ụzọ ịnwụ anwụ. Nzukọ ahụ gosipụtara ihe ngosi nghọta sitere n'aka ndị ọkammụta na ọkankụzi banyere isiokwu dịgasị iche iche, na-egosipụta nraranye na ntinye aka nke ndị otu S-DELI n'ime afọ 10 gara aga. Nzukọ a were ụbọchị 4 na mbugharị, site n'ịgbasa ozi ka o ruo obodo niile na imekọ ihe ntị. S-DELI enweela nnukwu ihe ịga nke ọma n'ịkwalite ka ọhaneze mata gbasara mkpa ọ dị ichekwa asụsụ ogbi. Otu a bụ S-DELI nke ọkammụta Emeasonye hiwere na 2014 na-arụsi ọrụ ike site n'ije na ụlọ akwụkwọ, mahadum na ndị mmadụ n'otu n'otu gwa ha maka ịkwado ikike nke ndị ntị chiri na ichekwa asụsụ ha. Nzukọ ahụ nyere ohere nkekọrịta na mkparịta n'etiti ndị ọkammụta, ndị ọrụ n'afọ efu na ndị ọnụ na-eru n'okwu na S-DELI, na-akọwapụta ọrụ S-DELI nakwa ka o si wee na-enwe mmetụta n'ịkwalite asụsụ ndị ogbi na ndị nọ n'ụzọ ịnwụ anwụ. Ọ bụ emume iweli aka maka ezi ọrụ ahụ ha rụpụtara n'ime afọ 10 gara aga, yana nkwụghachi n'ọrụ nke imepụta ọha mmadụ nke nwere ezi n'ọkụ n'obi maka asụsụ ndị ogbi. Ụbọchị nke ọgbakọ S-DELI ka e mere site n'ụbọchị 22 nke ọnwa Septemba ruo ụbọchị 25 bụrụkwa nke ọnwa Septemba n'ọwa ozi Zoom. Ọkankụzi Emelda Udo na ọkankụzi Alex Igbeniweka nyere okwu nnabata n'ụbọchị nke mbụ maka mmemme ịgbafe 10 S-DELI. Emume ụbọchị nke mbụ bụ nke jupụtara na mmemme nnabata na mmalite nakwa mmeghe nke ihe a ga-eme n'oge ọgbakọ ahụ. E mekwara ka ọhaneze mata banyere ọgbakọ ahụ site n'ọwa ozi dị iche iche nke gụnyere YouTube, TikTok, WhatsApp, Telegram na Facebook. Nkụzi ndị ọkammụta. N'ime ụbọchị 4 ọgbakọ a maka ịgbafe 10 nke S-DELI, ọtụtụ ihe ọma mere. Ndị ọkammụta na ọkankụzi si ọkwa dị iche iche na mba dị iche iche bịara ya bụ nzukọ. Ọtụtụ ndị ọkammụta nyere ihe nkụzi na ndị ọkankụzi nyekwa ihe nkụzi nke ha n'isiokwu dị iche iche, na-ekekọrịta na nnyocha na ihe ọmụma ha n'isiokwu dị iche iche, nke gụnyere ndị dịka ọkammụta Emeasonye, onye ihe ngosi ya dị n'isiokwu A is for akara, nakwa isiokwu dịka Deafness Not a Pathology or a Cause nke onye dere ya bụ ọkankụzi Chinyere Ụkaga, Beauty Beyond Speech nke ndị nkụzi ya bụ Uchechi Folade, Aishola, Esther Paul na Torubari Ereba, Importance of Gausa Language for Nigeria and the ECOWAS nke onye dere ya bụ Elu Caleb na ọkankụzi Alex Igbeniweka, Impact of Early Virtual Sign Language Learning on Language Development of Pupils with Deaf Impairment nke onye nkụzi ya bụ Mata Aga.
Case study: Save the Deaf and Endangered Languages Initiative nke onye nkuzi ya bụ Dunya Zivik. Sign Language Accessibility in Africa: Challenges and Way Forward nke onye nkuzi ya bụ ọkankuzi Greg Obiamalo. An investigation into the relationship between visual, gestural, and spoken modalities in Igbo community nke ndị nkuzi ya bụ Ọkammụta Maureen Ezeani na Chidimma Mata. Incorporating generative AI in the study, AI-driven sign language interpretation for Nigerian children at home nke onye nkuzi ya bụ Ọkammụta Ifeoma Nwogu. Ọsọsọ Language Documentation Project, a pinnacle against endangerment nke onye nkuzi ya bụ Ọkammụta Agnes Legbete. Deaf Literacy Early Access to Sign Language Nigeria nke onye nkuzi ya bụ ọkankuzi Julius A. Ademokoya. The use of ICT in promotion and dissemination of information about indigenous sign language in Africa nke onye nkuzi ya bụ Mary Edward. Akpọrọ ihe onyonyo vidio nke ọtụtụ ndị ọrụ nyere aka n'afọ efu chịkọbara. Ya bụ ihe onyonyo bụ maka ọrụ S-DELI rugoro n'ime afọ 10 gara aga. Ọkammụta Emma Asonye, onye chịkọbara ma guzoba S-DELI, kwuru okwu gbasara akụkọ ihe mere eme na njem S-DELI site na mbido ruo ugbu a. S-DELI malitere n'afọ 2014 mana edebara aha ya n'akwụkwọ dịka ọgbakọ na-abụghị nke gọọmenti na Naịjirịa, ya bụ non-governmental organization na Bekee. Akpọrọ ya Save the Deaf and Endangered Languages Initiative. N'afọ 2013, Ọkammụta Emma Asonye, onye guzobere S-DELI, malitere ime ka ndị obodo, ndị ụka, ụlọ akwụkwọ, mahadum, ndị mmadụ n'otu nke kachasị mkpa, nne na nna ụmụ akwụkwọ ndị ntị chiri, nke o zutere na obodo Ofekata Orodo, mmata gbasara ọgbakọ ahụ eguzobere iji mepụta mmata na ịchọta ndị ọrụ n'afọ efu, ya bụ volunteers na olu bekee, isonye n'ọrụ S-DELI. Otu S-DELI ji aha Save the Deaf and Endangered Languages malite. Otu ọzọkwa Ọkammụta Emma Asonye guzobere na-aza Great Minds bụ nke dị adị tupu S-DELI, nyere aka dị ukwuu n'oge okike na ọrụ mbụ nke S-DELI. Ha nyere aka dị ukwuu n'oge emume ndị ogbi mbụ ha chịkọbara nke ha kpọrọ Naija Deaf Got Talent, nke bụ ihe nkiri ejije eji usoro ịgba egwu gosipụta, nke na-egosi mkparị nke ndị ntị chiri na-enweta. A zụrụ ha ihe ruru ọnwa 2 tupu ha gosi ụwa ya bụ emume. Ha mechara wee nye ọmarịcha ihe nkiri ejije nke tụrụ ụwa anya. Ya bụ emume were ọnọdụ na All Seasons Hotel nke dị n'Owerri. Nzukọ ahụ malitere site n'etu ndị ọrụ na-afọ efu rara onwe ha nye, na-enyere aka na nguzobe ya na ọrụ mbụ ya, nakwa nkwado sitere n'aka ndị obodo, karịsịa nke sitere n'aka nne na nna ụmụ akwụkwọ ndị ahụ ntị chiri na Ofekata Orodo, dị oke mkpa na ọganihu nke atụmatụ S-DELI. N'afọ 2014, emere ọgbakọ nke mbụ maka ndị ogbi. S-DELI nwetara mkparịta ma ọ bụ kọntaktị mbụ ha na ndị mba ofesi. Nzukọ na Kolang Collaborative Language Research nke emere na mahadum nke Texas na mba USA. Ya bụ nzukọ wetara nnukwu ọdịiche abata n'otu S-DELI. Ọ gbanwere akụkọ ihe mere eme nke S-DELI. Ohere maka Kolang bịara n'oge okpomọkụ na 2014 site na nkwado ndị NSF.
N'afọ 2015, Dr. Emas Onye gara ọgbakọ ọmụmụ nke nkụzi asụsụ ogbi na Kolang, ebe ọ ghọrọ onye mbụ nyere ihe ngosi gbasara asụsụ ogbi nke ụmụ amaala Afrịka. Na 2016, S-DELI nọ n'ụlọ akwụkwọ maka ndị ntị chiri na Abuja, ha na Ann Swanson. Na 2017, S-DELI wetara nkwado ijere ụlọ akwụkwọ 41 ozi ma kụziere ha gbasara asụsụ ndị ogbi. Ha kụziri ụmụaka ndị ogbi, ndị nne na nna ya bụ ụmụaka, maka asụsụ ogbi nke ụmụ amaala. Ha mechiri dee rịpọtụ banyere ihe ha chọpụtara n'ụlọ akwụkwọ ahụ ndị ahụ ha gara. Ya bụ rịpọtụ were ọtụtụ ndị mmadụ ndị na-arụ ọrụ n'ụlọ akwụkwọ ahụ iwe, n'ihi na o kpughere ọtụtụ ihe zoro ezo. Mana akụkọ ahụ bụ ebe a ka ọ nọ tọọ ụtọ, maka na ya bụ rịpọtụ wetara nzaghachi dị mma, dịka ọkụ latrik n'ụlọ akwụkwọ ahụ na mmiri na ihe ndị ọzọ. Nke ahụ bụ ka ha tinyechara ihe anyanwụ nke akpọrọ solar energy na bekee, mana ọ naghị arụ ọrụ. S-DELI gakwara steeti ndị ọzọ nke ha nwere ndị ọrụ n'afọ efu dịka Enugu steeti na steeti Ebonyi. Na 2018, S-DELI gara Mogejingeri, ebe ha nwetara aha ahụ bụ Mogejingeri Sign Language. Ndị ntị chiri n'ebe ahụ si n'ebe dị iche iche n'akụkụ ugwu n'ala anyị bụ Naịjirịa. E nyere ha ọzụzụ na nkụzi, ahụmahụ, ohere nke enwere n'ebe ahụ mara mma. Ha nwere obi nnabata. Na 2019 banye 2020, S-DELI nyere onwe ha ọrụ imepụta ihe n'asụsụ ogbi. Ya bụ echiche malitere na 2019 site n'imepụta ngwa asụsụ ogbi, ya bụ app. Atụmatụ ahụ gara n'ihu ruo 2020, n'agbanyeghị n'ihe ịma aka nke nje COVID-19 wetara. S-DELI mechara nwee mmeri. N'afọ 2021, S-DELI kwadoro ọgbakọ kacha ewu ewu gbasara asụsụ ogbi nke amaala n'Afrịka. Ndị mmadụ si ebe dị iche iche n'ụwa bịara ya. Ebipụtara akwụkwọ n'isiokwu ndị akụziri na nnọkọ ahụ, na akwụkwọ a na-akpọ Studies on Indigenous Language in Africa. Ndị nyere aka wee chịkọba ọgbakọ ahụ gụnyere Ninland, nke onye isi ha bụ ọkankụzi Obiajulu Emejulu, a Nigerian Languages Project, nke onye isi ha bụ ọkankụzi Emelda Odo. S-DELI mụrụ nzukọ mba ụwa ọzọ amara dịka I Have, Indigenous Hands and Voices. Ewebatara ya n'ime ọnwa ole na ole gara aga. Ya bụ, taa anyị nwere S-DELI, ngwa akara okwu aka bụ iHands Sign App bidoro n'afọ 2022, na I Have nke ebidoro n'afọ 2023, ya na Omenka App, okwu nke ndị ọrụ n'afọ efu bụ volunteers. Ọtụtụ ndị ọrụ n'afọ efu nke S-DELI n'ime afọ 10 a niile kwuru okwu maka ahụmahụ ha nakwa ka esi wee mee ihe nke na-agaghị ekwe omume o wee kwe omume. Nke a mere site na mbọ nke ịrụkọ ọrụ ọnụ na ịdị n'otu ndị otu S-DELI. Nke ndị nyere aka gụnyere Onyeka Ọnụmara, Onyinyechi Nwandikom, Ọhaegbulam Success na Joseph Uchenna nakwa ndị ọzọ. Ha kwuru na ha hụrụ ugboro ka S-DELI gara n'ihu na-agbanwe ndụ ma wee rịọ Jehova ebe ha guzosiri ike n'oge a niile ka ha na-aga n'ihu guzosie ike n'ọrụ ọma nke eji mara ha. Nchịkọta,
N'oge nzukọ ahụ, a haziri usoro nzukọ ahụ ka o bido n'oge ehihie na agba nke mbụ na nke mgbede na agba nke abụọ, na-enye ohere nkwụsịtụ n'etiti. Nzukọ a na-ebidokarị site na 12:00 nke ehihie ruo 5:00 nke mgbede. N'ime ụbọchị anọ ahụ, e nyere ohere zuru oke maka mkparịta ụka, ihe ngosi na ohere nkekọrịta amamihe. Ọgbakọ ịgba afọ 10 bụ nke gara nke ọma, nwere ihe ngosi na mkparịta ụka nwere mmetụta gbasara mkpa ọ dị ichekwa asụsụ ndị ntị chiri na ịnapụta ya site n'ụzọ ịnwụ anwụ. Ihe omume ahụ gosipụtara nraranye na ntinye aka nke S-DELI nakwa ọrụ ha n'ime afọ 10 gara aga, ma jee ozi dịka ịkpọ oku maka mmekọ ọnụ na-amịpụta mkpụrụ n'etiti ndị ọkammụta, ndị ọka nkụzi, ndị ọrụ n'afọ efu na ndị ọrụ na-eru n'okwu na S-DELI. N'ịga n'ihu, ndị otu S-DELI kwekwara nkwa ọzọkwa na ha ga-aga n'ihu n'ime ka ọha mmadụ nye nkwado na-aga n'ihu n'ịgba mbọ ya na-eme ka ọha mara mkpa ọ dị ichekwa asụsụ. S-DELI, nke hiwere na 2014 ma debanye aha ya dịka otu na-abụghị nke ndị gọọmenti na Naịjirịa, nwere nnukwu akụkọ ihe mere eme maka mgbasa ozi nye obodo maka imekọ ihe ọnụ. Ọkammụta Emeasonye, onye hibere S-DELI, na-eso obodo, ụlọ akwụkwọ, mahadum na ndị mmadụ n'otu n'otu na-akụziri ha mkpa ọ dị imekọ ihe ọnụ iji kwalite mmata gbasara mkpa ọ dị ichekwa asụsụ ogbi. Onye tụgharịrị ma gụpụtara gị nkọwa ndị a bụ Ada dị ọra mma, Ada na-eri ukwu anụ, Sally Ebubenwe Igbo.